weta isi bịa wele isi onyinye mami ghọta ọkwa ndị gụrụ egwu gụrụ n'egwu ịna-ebune ịchụ aja inye onyinye iwo isi nya bụ sacrifice of exchange na ịmụ ọkụ. Kedu ihe ọ pụtara? Kedu ụzọ dị iche iche anyị na-esi enye ụmụ onyinye ndị anụnwa? Igbo obodo mekene nọ ọ ka kwado na nwaanyị Ngozi Mmadụ esi m ndị Ọmaka TV were wepụtara gozi wee na-asị gị nwafọ Igbo ebe ọbụla ị nọ nya maala gị na mma udo dịle gị. Abịala hizi na tata bụ eke ma asị m ka ha na n'ụzọ na Igbo ka ọ maala gị mma. Ndị be anyị ọ ihe onyonyo ọfụ na mpaghara Facebook na ngwụsị izu gara aga nsị na mma etinye ọnụ na ya mana na-agbanyeghị ka o si wee taa aka maka na na-esiri m nya bụ vidiyo bịa gụọ ihe ndị mmadụ dere na-asị aha ka ihe ime ndị be anyị na-esi na-eche ụzọ ga eme ha jiri ekwu ụdị okwu anụnwa ka ihe mere anyị ji na-ekwutọ ihe anyị na-eme maka na ọ bụrụ na ị na-eme ihe ị na-ekwutọkwa ihe anyị na-eme ịma na ịghọtara ihe ị na-eme